igwe eze ọha nyere odegwu ọtaga agụwụ mmọnwụ arụsị igwe ọtaga agụ mmọnwụ na-abịa abịa ụwa niile mmọnwụ abịaruo n'ahụ udu mmiri na ọkọchị atagada abụọ mba na-abara agụ n'azụ ka a na-abara agụ mba atagada abụọ na n'Imo anụ dịalụ mba buru ike na igwe ọgaranya chi eze ọ na-anụ n'ikpe ego igwe ewere igwe wee nye ọgaranya n'aka ụtụ a na-atụ n'obodo emechie ewere igwe wee nye nwa ogbenye n'aka nwa ogbenye tụkata ụtụ eju ya anya ewere igwe wee nye ọgaranya n'aka okwu na ụka emechie ewere igwe nye ọgaranya n'aka ụmụnne emechi ụtụ katakata dị na bebe emechie mana enye na nwa ogbenye igwe elegada ala egbegada igbe ebe ego na-ekezi ewela na ụmụnna leria igwe ọtaga agụ abịabeghụ igwe mberede ga-eji ama odegwu ụdị na-enye m anya dị m ejem abịa na behụ ka m bịago buelu ha ụgwọ daga m ji ama ibe m iji eke odegwu daga nnọgba bata behụ mana ịdị ime wee jebe n'oke ọgaranya amaka maka onye na-eme ibe dị mma na-eche ibe dị mma n'ihu ọgaranya amaka ebe ebuwe mgbadị ga-adụ egwu ogbuebi na n'Imo ọkụ na-enye ibe na n'Imo oke osisi dị n'iwu mmadụ anaghị egbu ya n'ike anaghị akụ ọjị na-efuru onwe ya oke ọchị na-awụ ofu ododo ndị ma anya ya na-akpa ya nkụ ndị amaghị anya ya na-elo ya ilo igwe na n'Imo kpetatụrụ mgbe ọnụ Abuja bidote ebe odegwu nwa niile ji enenekwa odegwu atakata abụọ odegwu vutere ike eze ọla nyelụ taga mụ na ebe abụọ na-amalụ onye na-achụ ha otu na-achụ ọtaga agụ onye na-ekechiri ibe na nzuzo na-ekechiri ọtaga agụ onye na-anụrụ ha ọgụ n'ama na-anụrụ ọtaga agụ igwe ọbịa na mbe hụ mberede gị iji tụba m ime ego ibe ọma ji emeriba igwe eze ụra nyere odegwu eribe agwụ ibu n'ebe mmiri gbagidoro na ana agbagobe n'ugwu eze ụra nyere odegwu taka ibe ọma ji emeriri taka ibe ọma dị mma ji emeriri taka ebe ji egbu taka m ji ahụ ngwaba ọgwọgọcha ndị okwuru ụka agbara ha ọsọ egbena m bata obu mbịa na bịa ewu nnukwu obu ndị agụgbalụba anya ibeta nwere bịa ije oke arụsị ibeta nwere bịa ije oke arụsị kwetakwanụ mọzọ na bịa igwe kwetakwanụ mọzọ na bịa igwe n'oge nnọchi anaba ndị na-ebe ya iro ji abụ onwebe n'ibe igwe ọla nyere odegwu igwe ọla nyere odegwu ọ ga-adịrụ na mma igwe ọla nyere odegwu obodo ribe n'ibe dị mma iseso ibe dị mma je na-akpọ gị ihu igwe ọla nyere odegwu obodo dọba n'ibe dị mma nsọ ibe dị nsọ akpọ gị ihu taka m bịara n'obube ahụ taka m na-agọ m ọgwọ taka m na-edoziri ha ọnọdụ dị mma taka m na-eze ụwa niile ka taka m na-eze ndị n'Igbo mmanwụ taka m na-agba m ibe ebe egbukwe onye bido nọ n'okwo igwe ọla nyere na n'Imo ejiri aka igwe ụla nyere na n'Imo igwe ọla nyere na n'Imo etinyela ọtaka agụ etinyela igwe ibe ọma na-emeriri ibe mkpamaka ịma ibe ji debere ndị okwu na ụka mere nkarị na ọ ga-ahụba abịa ndị na-eru ha anya ụgwọ ji ahụba abịa ndị na-akọta ọhụ na nzuzo ji ahụba abịa
ndị na-agba ahụ mgba na-ebudo hụ n'ụdị dị mma na oge ọba abịa igwe oge ga-adị m mmọnwụ arụ na-abịala m iwere nnukwu ejiride amụ igwe eze ọla nyere na n'Imo jidezi ọgwọ ha ike oligudohụ ịgọtacha ya gbafe ile ọma jụjụ ọgwọ ibe niile ahụ i kwuru na-abịakwarụ n'ihu ọwa arụsị ndekwa mkpam n'aka ndị ji ya aka ji ọgwọ bịa nenekwa jidere m ọgwọ n'aka ndị ji ya anyị ji emesi ihe ike arụsị bụrụ agụjụ ndị arụsị 25 ndị na-eme ibe ọma ndị eji eje mba ndị na-enye ọchịchị ndị na-arụ igwe ewere igwe nyeba n'aka ndị na-arụ eze nyeba n'aka ga-ekwu ọnwa ka ndụ bịara ogwe igwe ọ bụ n'obi nwu mkpa ya merụolu na ya n'isi ogwe igwe ọ bụ n'obi ọ na-ayọ merụolu ya n'isi ọma ibe na-agụ na ọgwọ obere bụ ya na-eke ji egbu onwe ya utuo ya na obere bụ ya na nkwọ ji egbu onwe ya obere bụ ya bịa na n'ụbọchị ga-egbu onwe ya igwe ọnwa agaghị egbu ibe ga-eme hụ jesi n'aka Chukwu bịa ị ga-anọrọ m ndụ na nke na-eche nọka ya nka ị ga-anọrọ m ndụ n'oye nọka ya nka ị ga-anọrọ m ndụ abịa na anọrọ ụbọchị nọka ya nka nwa na-eri a na-abụ n'anya mmụọ egwu na ụka na-abụ n'anya mmụọ ndị Zambian na-abụ n'anya mmụọ na-eme ya zatị na-abụ n'anya mmụọ na-agwa agbaja mbọ n'aka ụkwụrụ na-abụ n'anya igwe na-egwe bi na inyere mụ na arụsị so m bịabe ọgwa m na-agọ n'ezinụlọ anyị nọ bebe n'ịzụcha nwa bụ emere ahụ nka onye inye n'anya na ijere ibe nwa ahụ ekpere m na-ekpe jere uhu n'aka bịa na nwaanyị mara obi dị ya omeibe ụzụ ada dị mma ada dị ọla mma ibe niile ozuzo ọdịsabiri igwe ji ya n'aka ibe niile ezinụlọ zuru obi n'ibe ọma o ji adị ya n'aka onye bụrụ ibe akejiri ekeji na nzuzo buru bịa anajidesie ya ike onye bụrụ ibe eji eji bụrụ ha aka anajidesie ya ike ogbe ndị eji etu aja na-adezi n'anọ tụcha anajidesie ya ike ogbe ndị eji eke ọhụrụ na ikuku kọcha anya tibụbala ogbe ndị eji eti ọgbara anya tibụbala igwe ọla nyelụ na n'Imo igwe ọla nyelụ na n'Imo ọkụ na-enye ibe na n'Imo ọ ji adịghị na mma obere ebe ụjọ egbu onwe ya ọ ji adịghị na mma agbala nza odegbu na n'Imo nnukwu mmadụ nọta nnukwu arụsị ọkụkọ na-akpa mmiri anya ube akọm ya